Alessio abịakwa m ọzọ ọ bụ egwu ndị Amoosu ka bịa ndị Amoosu of life ịgba ije onye Amoosu tagi winchi onye Amoosu bịa na be na azụ abịa tiwe n'isi onye Amoosu bịa na be na-eme business ibuwe n'azụ onye Amoosu bịa na be na lara ụlọ abụwe n'nko onye Amoosu bịa na be na atụ aka abụwe n'azụ onye Amoosu bịa na be na atụ ọrụ bịa na taya onye Amoosu bịa na be na akpọ ọwa bịa na taya Amoosu dịrị mma gbata obi mụ na mụ n'ime agụrụ eri Amoosu bi n'elu gị nwanne biko tiwe n'isi ndị Amoosu tagi winchi people say Sonto dance yam sweet mama say people say when body say when Amoosu tagi tiwe n'azụ nwayọ ka eji ala chafele okwu chibuzo ndị igwe nwanne nne m ka nne tiri gị gba ndị igwe nwanne nne m ka nna malụ ga-agba egwe eji agbada egwe eji elevọlụ n'ime agụleri egwe eji atụ aka egwe eji enwe anwụle n'ime agụleri chibuzo ndị igwe nwanne m ezochikajọ nwanne ezula gụleri mụrụ gị n'afọ onye tinyela eze kedu maka odogwu nwanne gonyele ka imegbarịa maka ala agwụ odogwu na Japan nwa tinyela eze ojimechi ne mogo n'ime agụleri I want to feel like rain. Can I follow Baguleri? Baguleri, one and Namo can let it give one. Where Mecca one Namo, and the boss is here. And then what Bodo Chapuleti, but it's time and Namo. Baguleri, Calabianambara. And Amoosu been a bit my truck at the Wuyanko. No way they wonder Amoosu. Amoosu the Roma but to be moved. And Amoosu tagi pick up Wuyanko. Emeka SKG what in the people I know you want them make I feel like make I shake body I want to dance young and Amoosu tagi buenisi T-man people nah I got a go about Egwaja nwabolo Egwaja nwongo Egwaja bada Ndi magule rio Egwaja nwahole Egwaja chikwaka Mama, when I wrote to kisses, I can give you. Lalo. Dixon Gallo. When them bosses is kisses, let me stay. Can you make a Nicholas? Is your Dogoni can give you a number. And Amoosu tagi winchi. And Amoosu be na be na truck abu easy. One of the number people say be better. I'm not all that say Mr. and Mrs. Anthony. People say Anthony Sunshine. People just say I want to dance make I say Azonto Mama, them say so sweet. People say, I'm so okay. Why not, Mama? Nah, you better want too much. Smuggler in the Nemo can let tell on about. What is you? Nicoto don't get in there less than a one. Michael Butter, then one number on the bosses. Malaysia, Tekunamo can make it a movie. God on the knowledge of watching one number, God on the Chibu. God was a one now. Can I bless anyone? Can I keep on? Keep on, Mother.
Chipono namo kalinetelo naba ogole ze wanya Koko mabigi eke nwofia Sunday eke nwofia wanna mu wati na lese Sunday koko ma weekend wanne chi ese mo nesu Biko ti we visi ya wa ya so Ona musu bia na bia na laro la buwe ni si ya wa ya so Manezi ya wa ya so Toche kwe go wanne mu ya wa ya so Abala radibia akomoshilo bia ne boss ese ya wa ya so Ogweji Nzegu onwa chi na lese ya wa ya so Kina dana Nzegu le be wanne mala mugu Make feel like say Kina Nzegu esudo bigi why now people so to say 50 to the boss was sweet you know what I am Balo ija no mo so tagi winchi Egwaje le bolo egwaje nwa nwule Mbaka father kidi maka ogen fona gule no so gefe people I want to feel like say people say Ona Monso tagi wanne mbuwe nenko Ona Monso tagi winchi Ona Monso tagi wanne pia wana so Ona Monso bena bena la rola Ono chekwo me onye mbose sisi Mwa kwa me tuto ma nyagulere na mo kanetero nekwa Kede na mo diwe ni ma mo lere Na mo diwe bonye golo samba we bi so preti naka Kedi we babo ijo joy babo wanna mo suita be we good na mbose sisi Ose kwedi bi wanna mbiko ti we baso Ose kwedi bi wanna mo bigi abala rabigi Obangelo mama site Ose kwe mwati nelese Bonyoko Ose kwe na chembologo mwati mela mala Make I feel you I got be gwa Make uri yanga Onye gwazo Adeni oto metire Unye etu opo ovu dekene Make I feel you now Kena mo Sunday man bolo wanna mo mwati nelese Apaiwa the driver Apaiwa mwati mela mala so no Why now make I say dance ya sweet the bezel Make I feel now Ono rebeli wanne mo bigi obili agulere Say sweetie mato Asiki won bala won ti nelese abala ti kache won na olidigbe won ti melese nelu abala won ti mela bala o da yen won bala won na mo kan na maru na ba mma ki refi na ma won na mo ibule ko melenu ika apasi aka na melege meli o Ona Monso tagi winti ti we bu yenko ya wa ya so Igina dam sene wanna me 2 million ya go le rio Igina dam wanna mo hi Ona melo na di wanna mo di je no wa ya wa ya so Mbono na dele ya wa ya Mbono wanna dele wati fo meka fro na ni magu le ri mbono ya wa ya Kede makala ba wanna ke ibo 1 to 12 Onya bo se sisi ya wa ya so Keleti no so wanna give you wati mela mala na ya wa ya so Nonso Sibu so balora wanne mo nemo kan netile ke gogo ya wa ya so Abatobi ne bo wanne mo ya wa ya so Ozo bo Nonso wanne mo won dere wanne mo Nonso zo bo wa Abato feel like ya wa ya so Malika wa dama e magulere Edu dola mana dola wanne mo ni me poto nobo Dola mana mo mwati mela ho Gidi gidi, when I'm people
Asonto, when I'm dancing, sweet day, make I feel. Asonto, when I'm people say, sweet day, mama, dancing. What is it? Nonso takiti wenenko. Ani boleje wake one nemo bigi oya taka musu. Temi sonya mama kele chinedu ndi opo nwanne chinedu no opo. Ona wala na walozi anu lelu. Eziogo. Amoro onu muleri nwati mela mala. Chidozia abana ga no muleri ke bo nemo. Mati kwa mase nwanne m ndị tinye leze mati onye mgbago people say kele chike nwanne gị ndị tinye leze odogwu chike ọ ga-ala zolezo kele tibuzo matori enye nwanne m tibuzo ndị amụ ka na-etilo n'egwu afọ ma nwa gụ nwa timela mala people want to dance ya kele chido ego bife chukwu dozie ego bife nwanne m obi gị nwa chimela mala nwanne amụta junior chinedu ndị chimela mala Peter ayom geti n'ime agụlere ele ya seta bụ nwanne m ohu ele ya seta bụ nwanne m ka na-etele gị gwa ha nwanne ngala agụ nke na Mike nwanne m Mike onye chimela mala Mike Ndoba nwa chimela ọgọ Michael nwanne m na nwunye gị mụrụ nwa bụbụ nwanne m oyi nwa mechara nwụrụ nwanne m nda m zụtara gị ewe ji nwanne m ike diwe n'isi ohu amụsadịrị mma gbata obi n'ime agụ ụlọ ehi ene nwanye chance nne m zụta gị wee ntiti wee n'ego ọ na-eziokwu ego eji eri ọbọlọ ego eji nwa akọ ego eji alarụla ego eji nwa nwụle ego eji akpa akwụkwọ n'ime agụ ụlọ ehi kezi tebe temanu kedi ke na dola manu nwanne m ezigbo onye agụ ụlọ erio ike na dola manu osi me Lagos State 5000 m wetele gị egugu ike na nwanne m eti ihe aka mma mmeta bụrụ ka ahị ike na people say make I find so asonto people sweet mouth ndasi ya so ana must target biawa n'esi so mama let's stay so why not people say 50 cents on a gulere olususi ekelere gị ekele na miki na dama onye boss ezeze ndị lokita lugi wichi nwanne m ebe nwunye gị nọ ọ bụ ndị lobulu nwunye gị nwanne m dị magulere kebeta nwa bịara ụwa ibe na kede igi na dama bigi ona melu nya dị ibe nwanne m obi gị etinye agazi mma mana m so tagi nwanne m bụ uwe n'isi people magulere ona m mate m si bi hira kele m dị abacha nwanne m na m ka na marụ na ba omili ni se nwanne m bi gị onye agụlere omili na lesmete kọwụsa nwanne m gị dị achụgwọ ka gbogbo imezere tata n'ụlọ papa gị nọ nwụbụrụ na n'ike mama gị nọ nwụbụrụ na n'ike nwanne m oyi ụfọdụ izu na-abụ nwanne m mekwere na onye m sụtara omili gị dibe nwanne m onye mmelụ nya dibe mala ugwu nzegwu esodo nwa mama mmechi ferere emelike nwanne m biko pịawa ọbazụ akịdị amọka na nwanne m kada ka eji eji ọwa kene gịnị ka nwa mama gịnị ka nwanne m onye bọsị izizi gịnị ka bụ onye na-ele ọgwụ n'ime mọba nna m nwanne m gịnị ka bụ ike alịkọligbo mbụ nwanne m ezigbo onye na-amaiti ya kedụ maka agụghị osi ndị na-amaiti ya kedụ arị ofe akọ nwanne m biko tigbo evi isi kwasị ili nwanne m kene mmemme siti onye mbe siti omeme siti omeme 50 dance up sweet them say why not people say ana mo so tagi wichi askanda wanne mo big like askanda na lady wo le wo askanda wanne big
tiwa yeva Asu bike meyo Ndiko tiwe basu Meyo wanu fomu Koma gule riva de chende bu wanne mu bi Tena wono chia Ndiko kewa basu Tena wati ese wanne mu bi ki Wati mela mala Emeka Ife jenye